My man, I will also support you with 10,000. Lende when I know you know is it not called a lamb? Is it not called a lamb? Brother, no one in the yellow is in a called a lamb. Is it not called a lamb? Then ma koru ni yo ma de da duro. Then ma koru no. Owro nyo sim karu no ka wait. Then ne tewe ga bella. Ole. Imuronya oye ni enwuro. Osu kusiri egwu. A minute uzugbo ni le kuzrocha for a minute. Owo no aga enye nni ya. Here, you know, 10,000 naira. Or I know you know. Now, we can't go down. Give them now. Then the last one you project, because you get an able. Silent. Because of Bana, we're in spirit. What's your support to call with 5,000? Kami, Wakuo Kusikambro be Onyo Junua, Cambro be Azikilandopa, in a bowl Ayako. Oyodi. Oyodi. Yes, so many are better. Yes, so many are better. I like a letting like a low body, Tom and Loto shit. Oh, then why, oh, come on, Mamma. Ababa Laga. Oh, Balagondo. Ah, he can. I could ever. Nishikanka. And John Madu. Leggy way in Allah. Lebin on Lebezolo on Allah. One on Allah. Jesus. Chineke, I na-arịọ gọzie ha n'aka nri, gọzie ha n'aka ịkpa, gọzie ha n'ihu, gọzie ha n'azụ, n'aha Jizọs. Ọkụ nwa mama, gị na ndị otu gị, ebe ọ bụla unu na-aga, ụzọ dịrị unu were were. Aga alabala. Ajọ mmadụ agaghị ahụ unu. N'ezinụlọ ishifụra, nne gị na nna gị, ụmụnne gị, Chineke nye ha ndụ lelo ndụ. Nye ha ahụike lelo ahụike. Nrịarị aka ama ahụ aka ala ma ahụ ọ gaghị anwụ unu na ndị niile dere ebe a n'aha Jizọs. Ya kere nshi. Ndị nwere nne riele n'ụwa Ezinna akọla m chai. Ndị nwere nne riele. Lọ́wọ́ Ezinna kọ̀la mi nùpá lẹ́wẹ̀ nílẹ̀ Ezinna kọ̀la bọ̀. Májúrejú gbọdọ̀ gbó má kọ̀rọ̀. Màmá júrejú gbọdọ̀ ezigbo má kọ̀rọ̀. Méjúrejú gbọdọ̀ ezigbo nne kọ̀rọ̀. Ndewere nne eriele ni. Eberu n'ubere ọkụ nwa mama. Ịla ndị ebere abịa sọpọtụ ọmụ. Unu bere ndị egwu ndị sọpọtụrụ m. Oturu si bere m Chukwu mekọrọ ụmụ ya.
ọma unu si Chukwu mere Chukwu mekpere unu ya ọnwa ike wuru ya na achịdala oke wụ na achịdadịla ya ọnwa erughị eru wuru ya na achịdala oke ọnwa ike wurukwana ya na achịdala oke a sị m na agaghị achịdị ya nwa gị agaghị achịdị ya ikwu gị agaghị achịdị ya nwunye nwa gị agaghị achịdị ya ma kwuo ọ bịara egbughị ilele ụwa ga-eji aka ya bụ onwe ya onye ọbụla achụghị unu onye agha ga-anwụnyụ anya onye kwuru na olulu ọnwa onye agha ga-arị ile olu anyị gala nga aha rie enyi ya olike egbudila anya ọkụ nwa mama gala nga aha kụọ egwu olu agụla m onye na ọfọ na-ekwere ndị nwere nne eriele ndị nwere nne eriele ndị nwere nne eriele n'ụwa ezinna akọla m nnọọ ndị nwere nne ezinna akọla m ndị nwere nne eriele n'ụwa ezinna akọla m nụkwa ndị nwere nne eriele ezinna akọla m masị fada nwere nne bishọp nwere nne barịsa nwere nne onye amị nwere nne mụrụ ya polisi nwere nne mụrụ ya sista nwere nne mụrụ ya ma ọ dị agazuole m ụwa o ezinna akọrọla m ezinna akọla m dadị agazuole m ụwa o ezinna akọla m fada nwoke ga nwaanyị mma ọ nwere ya gwela nke ahụ ị naghị eme ka noise ị naghị etu ọnụ ịmasị gịla arụ n'ubi Chukwunna arụ n'ubi otu o nwere ya ọmụrụ ga-emere m ọmka arụ unu ya inwe ihe ọma bịara mmadụ ibe hapụ n'ime ihe na-eruru aka gị nwa nwunye dị ka ọ zụrụ mkpeto kelekwe Chukwu gị nwa nwunye dị ka ọ rụrụ ụlọ sịkwa Chukwu nara ekele agala chewe echiche ọjọọ Madam ese onye obi ya dị ọcha nwere ga-ahụ Chukwu anya ihe nwa nwunye dị ime ọ jụrụ mmadụ kelee ebe Chineke ọnwa ya erughị aka ma nwa nwunye dịrị onye mụrụ ụlọ o jiri foundation eji arụ ụlọ elu sịkwa Chineke na ekele dọbara ya anya ile ekele Chukwu ihe ọma na-erughị aka makọrụ na akụkọ nwunye o nwere ihe gara chọọchị simezuru ike agara m chọọchị osimekpere Chukwu ezioma gụrụ dade ịmanye ọwụ Lazarus na bigima Lazarus na ọgaranya ya wa akụkọ akụrụ na chọọchị ihe gara ụka ezioma ekwuwe dade asị Lazarus ọwụwa ogbenye bigimani ọkwanye bigimani na Lazarus enwere ego Lazarus akpara ma Lazarus adịghị ọdụ otu o nwere otu ọgaranya o nwere ego Lazarus bịaruo n'ụlọ ya chọrọ ịga ya ṅụtụ mmiri Lazarus chọrọ ya mmiri